onye mbụ ịbụ Managing Director ọka bụkwa ya ugbu a nke ụlọọrụ kọmishọna ahụ maka mmepe nke mpaghara South East ala Igbo Maazị Mark Okoye detụrụ aka n'ala Denle kwuo na ụlọọrụ kọmishọna ahụ bụ nke dị uchu ịkwalite atụmatụ ọrụ mmepe na mpaghara South East site n'ịrụkọ ọrụ ọnụ ụlọọrụ ahụ na ndị gọvanọ sitere na mpaghara ahụ. Chukwuemeka Modelem nwere akụkọ a. Chukwuemeka onye nwere obi aṅụrị maka ya bụ nnukwu nnabata ndị ndu ndị ntorobịa nke steeti a nyere ya na ya bụ ebe a na-eme ihe mmemme akpọrọ ICC dị n'Awka mere ka amata na ọnọdụ enweghị ọrụ dị na ndụ ndị ntorobịa bụ nke na-ewute ya ma kwe nkwa na ya ga-eji ọkwa enyere ya nye ndị ntorobịa nọ na mpaghara ala Igbo ọrụ, mekwazịa ka ọ bụrụ ebe ndị Naịjirịa nakwazi ndị mba ụwa niile ga-abịa na-amụkwazi ka esi azụ ahịa ka akụnụba ya wee nwee ike gawanye n'ihu. N'okwu nke ya, onye isi oche otu ndị ntorobịa na steeti a mbụ Maazị Ken Okoli kwere nkwa na ya bụ otu dị njikere ha na Maazị Okoye ịrụkọ ọrụ ịhụ na Anambra nakwazi ala Igbo niile gawanyere n'ihu ma bụrụkwazịa ebe ndị ntorobịa ga-enwe mmasị ịnọ rụọ ọrụ biri na ya nwee obi aṅụrị ma nyekwazi aka kwalite ya. N'okwu nke ha, onye chịkọbara ya bụ ihe ma bụrụkwazie onye ndu ndị ntorobịa na otu pati APGA mbụ Maazị Tochukwu Obiadị nakwazi onye ndu ndị ntorobịa n'ebe ọ gbasara ọhaneze ndị Igbo nke steeti a mbụ Maazị Obinna Nweke bụ ndị kọwara Maazị Okoye dịka onye ndị ntorobịa na-eṅomi yọrọ ya ka ọ gaa n'ihu na-arụsi ọrụ ike na ịkwalite mmepe ala Igbo nakwazi ala anyị bụ Naịjirịa.